Palma well. Background. Yeah. Ekene mu na ekene mo raro bunagu asi no ni isi azuka na de egwu ana mmemme na emeli tata ba na atọ ikike na ebie ugbo site na elo si wedu lia waru na bodo o ya litu ko litu no do ni Ise oke mmadụ ya achali aka ka ko ni ma ya achali Ise amosu na ndị ama gbawa achali Ise iwe niile iwe ọ na-ayọ chie ka ọftalia ibela nwe osi donya na ezinụlọ ya n'obi ka ọftalia ọbịalia na mmezu Ise aji ikuku ma iwe eweche na ọ ga-ana n'ebe n'ebe ọ ka ọdụ n'ọrụ anyị kwuru anyị dị n'ọra kwue o asị na ọjị ka m ji n'aka wee sị ụchụ mmadụ na ọ ga-afụ ya n'arụ Ise asị ajọ anya nwoke ga-enye ma ajọ anya nwaanyị ya enye ma ajọ iwe ọbụla nwoke ma nwaanyị ya enye asị kuche ya na n'ebe n'ebe Ise ya ekute ikudo ma ọ na-aghada ụwa ma ọ na-aghada obodo mma ajọ nne na o bụ esie ike ọ ya aghọghị ana na ọ ga-alitu n'udo na ọṅụ asị na nke dụba mkpa ya na ezinụlọ ya na ọ ya bụ ire Giwuchi yawa azuka na yenye Ise ọrịa ndị ichie ma ezumezu ya na na-akpọ ya ka ego ka ọla ise ọkwụ na iji ebe ọbụla ọ zọrọ ụkwụ ọ ya na Ise ugbo ọbụla ma nke na-eme ya n'ụgwụ ma nke azụtara azụta ma nke enetere n'anya ba ncha ka anyị na-asị na ọ ga-afụ Ise ọ na-eme n'iru na ọ ga-anọ n'azụ ọmụma ọkụkwụ na ọ ga-ana Ise opi elubi ya aka Ise ya kwesịrị iwe oreli aka na Ise ha si eke oyi awọ nkwọ ise ọgbọ ka eji kwu ọgbọ ka o ji ya dị Ise asị na ọnụ ọgbụ ka m kwukwuru Ise asị na ọnya wa ọjị ka a na-agbawa ọjị o ji dogbo ọjị o ji dogbo ya na ịtọ ikike wee sị na ọnya wa ọjị ka anyị jiri esiela ekwu na ọgụ ka ọ ga-adị ọya tie aka Polo wolu aka ewote oya wote ekikona ka aka ni kona ngwa pozan nwana na aisi agba ọbụla nwoke kelie a na-atị atọ dibịa kọlọ kele ọwụ ndị eze nwaanyị kele ọwụ ndị sosaiti nwoke ma sosaiti nwaanyị kelie ekelie na mmụọ ekelie na mmadụ aisi na ọtata ka a na-atụ ya n'agbụ Ise ma aka ukwu nwoke mara ma aka ukwu nwaanyị amara asị tata ka a na-atụ ya n'agbụ Ise ajiri aghazie nri oke eghelighị ya ka oke ekwesị asị ọya na ọ ga-anarụ Ise edu ka a na-atụ ya ikike atọ onye ikike ka ọ bụrụ odo n'igwu Ise atọ onye ikike ka iwe ọma mewe n'ezinụlọ ya Ise iwe ọma mewe elie Ise tụfuwarịa ndị akụrụwere tụfuwarịa ndị osuowu ndị amoosu Ise osuowu nwoke osuowu nwaanyị amoosu nwoke amoosu nwaanyị asị na lancha agha azụ ahụ nyara azụ ụka Ise nyara ọkụ ugbo amalị ya
ya gbasalụ na ọya litu udo na ọṅụ ise a sị na unu ga-enye na nwa bụ ya bụ nke anwụrụ ibe dowa n'obodo kawa mkpa n'ọnya ka unu ga-enye emerụba ise n'ọnya juru anyị na-agụ n'ọbụ ise a sị ya bụ ụbọchị ọya litu ka a na-enwe ọṅụ ise ndị ichie a na-enwe ọṅụ unu bụ ndị osimiri a na-enwe ọṅụ ise n'ọnya juru anyị kwu chịkọta ọkara ọnụ ebe ọ bụla ekulie ayị ya wee gwọbalịa nsị gwọbalịa aja asụ tata dị ihe na a na-atụ ya n'agbụ ise asị na a na-atụ ya n'agbụ taa na ndị si kaba dachie nye tichie nye ọnụ na ọ ghara ekwu ekwu n'ọsọ n'ọnụba ka ọ ga-atọ na wakwuchere enu ọdụ n'ọbụ anyị si na-asị kaba sịrị na nyawa azụ ụkanya ada egwu ọnụ na ọ ya na-ekwu n'ọnụ ya ise wee sị na taa ka a na-atụ anyawa azụ ụkanya ada egwu ọnụ ikike ise na-ebi ogbugbo ise esi mgbọ na agha atọkwa na ya ọjịtọrịa shitọrịa nke ọbụla eje na nzuzo si n'azụ wee mee anyị si na tata ka a na-atụ ya ise na ọ ghara abịa ise anyị si na nke ọbụla ọ dị ya n'ọnụ igosi ka a tichie ya ọnụ na oke ahịrị elu ya ka na tata na a na-ekwu n'ọnụ ya ise anyị si ndụ si ka tụchie ya aka nkụcha isi na ọ ghara na-apụta ego na tata ka a na-atụ ya n'agbụ ise aka nkụcha isi ga-ana ise na anyị si ndụ si na ọ ghara alitu n'odo n'igwugwu na nwa ọgha ma ọ dị n'ime na ọ ghara amụ na ọ ga-esilie ike ma ọ ga-eje kerie ka ọ wee bụ na ọ litụrụ n'udo na ọṅụ a sị na taa ka a na-atụ ya n'agbụ ise ọ ga-amụ nwa ya na onye odo n'igwu ise wee sị na tata na ndụ nke si ka eme ya ejeje a na taa ka a na-atụ ya n'agbụ ise ejeje a na na ọ ga-ejekwu ezigbo bụ ndụ mere ọ ka ọ dụ wee sị na ọ ga-adoli ya na mma ise ọ ga-adoli ya na mma doli ya n'ụlọ doli ya na agba doli ya na nkwụ ọya jọmpụ azụ jump back ụzala ebe a wee sị na anyị ekele ụlọ n'anya bụ ugbo na ikike n'anya ka a na-atọ anya bụ ada anyị nwaanyị bụ azụ ụka na-egbu ọnụ a na-atụ ya n'eke a na-atụ ya n'oye ise a na-atụ ya n'ala a na-atụ ya na nkwụ ise abịa n'anụ igbo n'azụ ugocha ya na na-ebe n'ebe ise ajọ igbo ebe chụọ na na-ebe n'ebe ọ ka ọ dụ anyị dụnọra kwue ọ bụrụ ajọ ọgụ na anyị dụnọra kwue anyị dụnọra kwue ee o mechara nya gbaba nje ise nya bụ n'isi mma bara na nke chacha ka ọ bụ ka ajọ iwe na-adụọ aghara gụlụ zulu ise anyị dụnọra kwue eyo anyị kwurie n'ọra ise ise ọnụba dachie ise ise ka ịgọ ka ọle ise kene ezumezu na ndị ichie ya na azụ ụka na ya aghanata naanị ihe gbasara ya bụ ịtọ ikike na ikwu n'ọnya ka anyị nọ egosi ka ọ kụwa ọta egosi ka ọ kụwa mpe ọkụ n'elu ọbụla nkịtị ọkụ na ala ọbụla nkịtị iwe o mere ma ya ga na ụchụ gbaba ezinụlọ ya anyị si na taa na babụ ndụ ka ụchụ ga-agbabazi ise iwe azụ ụka na ihe eme na ọ ga na-aga aga ise wee sị na mụrụ chikwu ụzọ nwe gbuo nwa agbe na nsị na ya bụ azụ ụka na isi agha aja awụ ya ise anyị si iribere ga-afịa n'iru ise anyị si anya ya unu ya ose na-abịa ga na-alụ ọlụ inye ya epụta ikodo ma ọ ise na-ada ụwa ma ọ na-ada obodo mma a sị ajọ mmiri ana na ndụ ya ise a sị o bụ sie enyi ike ise ọ ya na ise aka nkụcha isi na ise na ndụ ya a
asị m ime ọdụ na ọ ga-amụ ya bụ ibe anwụ ibe dịba n'obi ise ajọ n'iru ajọ ndị amoosu ndị amakwa mbọtụ ọ ga-amụ nwa na ọ ga-adị ama na ọ mụọ ise ka ịga ọkọọlị ibe dịba n'obi unu ga-enyebe o ise ọ na-eme n'iru na ọ ga na-anọ n'azụ ise ọmụma aka ukwu na ọ ga-ana na ndụ ise anyị si n'ọbụ ka anyị kwu na ọ ya tụgharịa anyị si na-eke oye abụọ nkwọ ise ka anyị jikwa ọwụ ka o ji adị ọ ka ọdụ anyị dị n'ọra kwuye na-eme ụlọ ikike ọnya na ugbugbo ọnya ka a na-ebe tata isi nyawa azụ ka anyị si ajọ izugbe obeche nọ n'ebe ka ọ ga-ata n'aga ọwụsoro na ọbụla ndụ ise ọya were aka nke itinye n'ebe ahụ ngwa were nke welie tinye ngwa ngwa chịkọta chịkọtara ncha niile imuvuo onwe nke dan chesa aka ya ngwa move.